Hi guys, welcome back to my channel. Non rinne chitekwa na let's die garaga. Anyị nebele anya different type of greeting. We looked at different kind of greetings in Igbo language. Anya kanji wee si welcome non na ụbọchị nke taa. Tata anyị ga-eleba anya 20 names of animals in Igbo language. 20 names of animal in Igbo language. Lotekwa na ihe a na-akpọ animal ihe a na-akpọ animal in Igbo language is anụmanụ. Aha 20 anụmanụ n'asụsụ Igbo. Nke mbụ anyị ga-ereba anya cow ihe a na-akpọ ya n'asụsụ Bekee bụ ehi. Ụfọdụ na-akpọkwa efi. Ehi. Nke abụọ rat, oke. Nke atọ lizard, ngwere. Nke anọ goat. Nke anọ goat, ewu. Camel, ịnyịnya ibu. Camel, ịnyịnya ibu maọbụ ịnyịnya. Nke isii fish, azụ. Nke asaa sheep, atụrụ. Nke asatọ, that is number 8, chicken, ọkụkọ. Nke itoolu, that is number 9, dog, nkịta. Nke iri, turkey, tolotolo. Nke iri na otu, that is number 11, monkey. Enwe. Nke iri na abụọ fly, ijiji. Nke iri na atọ cockroach. Ọchịcha. Nke iri na anọ, that is number 14. Snail, ejula. Nke iri na ise, that is number 15. Snake, agwọ. Nke iri na isii cat, busu. Nke iri na isii lion, agụ. Iri na asatọ pig, ezi. Anya ka ya agwa mmadụ ọ dị ka ezi, is like a pig. Ezi. Nke iri na iteghete, that is number 19, eagle, ugo. Ọ dị ka ugo, he's an eagle. Ugo. Nke ikpeazụ, that is number 20, iri abụọ, squirrel, ọsa. Taka ya bịara n'ụbọchị nke taa. Try ya, gbaa mbọ ka ịgụgharịa ya ka o wee master gị. Try to go through it again and again.
you'll be able to learn it perfectly, the pronunciation very well. If you have any animal at all you want me to tell you the name in Igbo language, put it on a comment section. Please don't forget to like, to share, and if you have not subscribed, what are you waiting for? Subscribe and put on your notification if you have not done that, so you're able to see whenever I post. Thank you so much. Bye. Kemesian.